kasih Bapak. Foto. I say it don't happen, no, it don't happen. But that don't pass Gary, no God don't run away. It don't happen. Info. What is the problem? Organic dia. Gene dia. Gene dia, gene na. Gene. Come on, calm down, come. My brother, my one name bia. Nkena gene dia. Eka Akwuko ki so ka gbara oso Eka Akwuko You don't have carried 30 people in my apartment. Chana. Unenwa Akwuko. Enwere m akwụkwọ. Unu na-eme anya unu afụ na akwụkwọ nwere. N'obodo abi Indonesia ka nji webiri n'Ọmọrịcha estate MB. Akwụkwọ nwere n'obodo abi Indonesia ka nji wee nọ n'etiti iro wee fụ ka unu si agba ọsọ. Ụmụnne m n'obodo abi Indonesia gbaa na mbọ ka unu fụ na unu nwere akwụkwọ. Ntị ọ dịkwa. Ntị. Ya gazie.